Bona mu aba Akunara tugo Okija wono na no. Na efo ogwu akpo Okija worldwide. Ụwa niile ma. Omenala na-eme ka m believe n'ime ya, kwuru n'ime ya kwuru si ike. Ana m efe ogwu akpo. Aga m efe ogwu akpo fegide ruo n'ọnwụ. Nnukwu ụwa aga m na adị efe ogwu akpo makara gịnị na ọ bụ ife dịrị m. Ọ bụ erumeru. A sị na erumeru echimechi bụ eze. Erumeru bụ ọkpara. Amamama bụ mmanwụ. Onye ọbụla chọrọ ime dibịa waje na Okija, ya si na Okija nyere anyị efe jebe obodo ọzọ. Okija na-ebe a na-anụ ọnụnụ gịrịkwarị maọbụ ihe m kwuru ma ọ bụrụkwara ihe unu kwuru. Igbo ekene m unu n'ụbọchị nke taata biko na ịma na asị the fear of Evangelist Ebuka Obi is the beginning of wisdom. Mana kemgbe Evangelist Ebuka Obi chichara ndị dibịa warning si ha onye ọbụla gosikwana na anything bụ ozu bụrụ nka na ọya kpụrụ ha. Ihe na nwoke anụ na afọ vidiyo na-akụ ebe na ọnwa si bụ na ọ bụ aka ji ọfọ ọgwụgwụ akpụ. Mana kịta kemgbe a na-agbazi ndị dibịa wọ na njọ ahịa karịzi. Njọ ahịa karị ha na-aza afụchara ihe. Kọntraktị mmadụ onwe ha na-eweta ndị mmadụ na-agbapụzi ha afọ. Mana aghọta onwezi onye ma nke ha na-eme eme. So biko achọrọ m ka unu gee vidiyo nwoke mara nwa maka na is very very wrong na ha kọmiti crime niile ha na-akwame ha pụta ha ebu ya chọọchị na ụka jikwa wee mee ha nke ụka jikwa wee mee ha nke ọzọ. Ama m ihe bụ their problem. Mana nevertheless ụka has come to stay and Christ will keep winning. Jesus is Lord. Ogodo. Jesus remains Lord and is Lord forever and ever. The church will continue to win. Also, I will build my church and the gate of hell shall not prevail against it. So you guys have not seen anything yet. You guys have not seen anything yet. Maka, also I will build my church, which means every day I keep building. I keep building. As long as your hand has laid on this foundation, you must finish it. You will finish it. Because we blame we church for the bad economy of Nigeria. Video ka nwere okwu m bịa kene ka ịgwa ụmụ ụwa onye bụ biko tere onye bụ ya gaje nwanne mmadụ ama bụ High Chief Akunara Tugo Okija ugomiri one of Ezike Kingdom ama nọ n'isi emu ọrụ na eze asị m unu wuru unu m mara m unu ajụ na onye na-ekwunu Akunara Tugo numa Akunara Tugo worldwide ugomiri one of Ezike Kingdom hapụtakwana m ọzọ akwụ m n'enu steady maka na ọ bụ ọkụ dị ebube dịka onyụrụ anyụ. I'm very very happy ngị bụ onye onyonyo ka isi wee bịa be m n'ụbọchị taa wesi dị na anụ unu bụ ụmụ nnọnọ na unu na-anụ ụda mụ bụ oke osisi ọ ya ka unu ji bịa. Ije na Facebook ọ na-etrade hinne ụfọdụ na-agbapụtara mmadụ ego lie ka m gwa gị mkpu abụghị mmụọ dị afọ were na ya mara m today mkpu abụghị mmụọ ọ dị afọ o ji ife nweta wani kana aka enu aka fubi ofu wotu ya nwanwe ife were ife ya ana m eme omenala na-eme ana m eme omenala n'inwemire omenala na-eme ka na-eme omenala na-eme bụ na trashi mana ede n'ụbọchị taa ndị dị iche iche na-ekwuru ife so ha ụfọdụ na-ekwu nta ụfọdụ na-ekwu imo maka ife dị n'ụwa ndị na-ekwu nta ndị na-ekwu imo ọ ife dị n'ụwa onye bụrụ na abụ oje na mgbe ogwu akpụ ụtụtụ anya so oje na mgbe ogwu akpụ ife obodo ji wee dị ebube ogwu akpụ dị aba n'ụlọ niile ogwu akpụ nwere ụlọ ọ na-aba bụrụ nga ọfụ ya dị okwu ndụmọdụ ka m ji bịa n'ụbọchị taa Okija atụghacha na nyocha resi ka na-eme ihe ka ọ dị mma na ya ajọzi ihe ọjọọ
o chọrọ ime dibịa wayo ya pụọ na anyị na Okija. Onye ma na dibịa bụ na trachi ya nọ na Okija ọgwụ ya lee ọchụ aja ya lee ọya bụ na trachi maka na agwụ na ele ka eji amụrụ odogwu o ji agba ogwu dile ana m ekwu ya na agba ogbo si na ọ na-agba ogwu dile dibịa eribe ego mana ndị kịta bụ jack of all trade ife ajụ na dibịa ọ sị na ya na-agwụnarị unu na-eme anya taa ọ na eze ndị Igbo na-anụ ọnụ m unu m ife mmegbu mara nke m na-eme mara okpukpe oku m adị m afọ osi onwe m adị m emekata ife m na-emesi na m emenwa. Tradition and the religion, they are all the same thing. Is only sin depart us from it. Ọ bụ na ị na-eme ọdịnala mesie ya ike. Ọ bụ na ị na-eje ụka focus n'ụka gị. Chi nke ahụ ị na-efe bụ chi nke ebutere ebute. Nwee ife ọ gwara na Baịbụl gị bụ chi ndị ọzọ o nwere ife ọ gwara gị. Ajọ ọjị na mmadụ ka a gara ajọ ọjị gị. Mana ịpụta na-eche onye Chukwu kpọrọ okpukpe oku chi nke m na-efe bụ Chukwu okike abịa ma si ndị mbụ na ndị egede ọ chi na-efe kono mata n'ụbọchị taa ọ na-ewute m mụrụ ụfọdụ pụta na-akọ nkogeri ha na-akọgeri ka m gwa ụnụ mmadụ one ka a gwụrụ ọrịa mmadụ one bịa cheta kene ekene akwa akwụkwọ si n'imirikiti ka a kpọrọ oku mana one ka ha ghọtara isi na eje ụka jee ya n'ime mmụọ na eziokwu isi na eme ọdịnala mee ya mmụọ n'ime mmụọ na eziokwu unu ejizi na-ekwuru na anya ukwu egbu ndị mmadụ enwere onye na-ekwujọ enwere onye na-akọjọ ihe mma bụ ọdịbendị dịrịva mana ife nọ n'ụwa a bụ na ọ bụ agbakọtara bụ isi na onye nwudere mmụọ na-agba ụgwọ mmụọ na-akwụ ụgwọ maka nke onye metara n'elu ụwa ka ọ ga-eji isi ya bụrụ ụgwọ akpụ bụ mmụọ ji aka eme ngịnị agba ụgwọ mmadụ adịrị anụrụ mmụọ ọgụ mmụọ na-anụ ọgụ taịn ya ruo ọnụ ọgụ maka na adị ekpuchi afọ ime aka n'ụbọchị taa ka m na-agwa ụnụ apụta n'ala Igbo a na-asị naanị Igbo ka arụkarịkwa n'ala Igbo mana ije n'ugwu Hausa efu nke bụ arụ ije na ana Yoruba efu nke bụ arụ mana osi Igbo na-egbu onwe fa Igbo fatiri onwe ha na condition of ha nọ taa nke onye Igbo mere ndị Hausa na-egbu mmadụ n'ugwu Hausa aja ha agba ya na social media ndị Hausa na-ebe isi a na-agba ya na social media ndị Yoruba na-eme nkefa jide ndị be anyị niile n'ana Yoruba obodo Lagos musia property ha ọkụ kurisi ihe ha niile ihe ha na-esikwuru ụmụnne millions of naira ma a na-ekwu ya mana Igbo apụta ha na-eta akị onye Igbo achọ ofu arịgechọ na ọ ya ewure bi ego ụmụ Igbo ka nna gwagwana ha kwa ọrụ n'ala Igbo ka ajụjụ ka m chọrọ nna ajụ osisi n'ala Igbo ka pastọs niile dị n'ụwa n'ala Igbo ka Chineke nna bịabiri Jizọs ahụ a na-akpọ ma stiyeti ọ bụ ụzọ ka anyị nwe ma stiyeti ọ bụ freedom ka anyị nwe ma stiyeti ọ bụ ha nwere onwe a ka anyị nwute ma stiyeti anyị ka na nnekwute bondage stiyeti anyị nwa n'ọdụ ka slave na ana anyị because of ngịnị Igbo gberi agba ama ife mberi ivu n'ụwa bụ na onye na-eme mma na-emere onwe ya onye na-eme njọ na-emere onwe ya abatakwa m ndụmọdụ ka m kwudebe ebe a onwe onye na-ekwujọ onwe onye na-akọdọ mana ife m bịara n'ụbọchị taa bụ na ọmụnwa bụ akụ na-arata ugo Okija ahụ ụnụ na-anụ na-efe ugwu akpọ Okija worldwide ụwa niile ma omenala m na-eme ka m bere ivu n'ime ya kwuru n'ime ya kwurusi ike ana m efe ogwu akpụ aga m efe ogwu akpụ mba efegide ya ruo n'ọnwụ nnukwu ụwa aga m na-adị efe ogwu akpụ maka na gịnị na ọ bụ ife dịrị m ọ bụ erumeru a sị na erumeru mgbe erumeru echirimechi bụ eze erumeru bụ ọkpara amaramama bụ mmanwụ onye ọbụla chọrọ ime dibịa wayo na Okija ya si na Okija nyere anyị efe
jebe obodo ọzọ Okija na ebe a na-anụ onunu gerekwanụ ma ọ bụ ihe m kwuru ma ọ bụ nkwara ihe unu kwuru mana onye ọbụla bụ ezigbo dibịa na Okija ga-anọba na Okija na-eme ife a na-eme ihe a kwuru bụ na anyị ga-eme ngịnị na anyị ga-aghọsị aja na garị maka na anyị nwa bụ dibịa bụ ndị amụma Chineke nna kpụrụ oku si anyị bịa zọba ndị mmadụ mana ọ kpọrọ anyị mkpọmkpọ dibịa mkpọmkpọ ọrịa ga-adakwa anyị ewekwa mkpọmkpọ ọgwụ gwọọ ya ana m ekwu mgbe niile si na ekwurekwu mụra dibịa ofekekwu ka dibịa baa ya onye ala agwọ na ere ka eji mụrụ odogwu na m ụgwọ si na ọgwụ dị ire dibịa rie ego nna m igwe ọgwụ ma ọ dịghị ire onye ka ihe ejebe onye igwọrọ ọgwụ si aja enye go jee wetara go oke ka e were thanksgiving na-ebere ka enye gị ekene ije nga ahụ were osisi so ya kụpuo gị isi maka ọ ma na ihe gwọrọ adịghị ya mma onye dị na họteelụ jee ri nri nwaanyị na-esi nri were duo ya si ya nri ọtọ kwụrụ ụtọ si a na-efu m mbọchị ọzọ mana nri gị tụrụ ụtọ ma ọ bụ na efu omume ma na ọ tụghị ụtọ ka anyị hapụnụ ndị ekwuro ka anyị hapụnụ ekwuro na anya ukwu ụfọdụ jichaji ekwuro na anya ukwu taa maba na ha na-eme dibịa ụfọdụ ji ekwuro na anya ukwu maba na ha bụ ndị pastọs na-egwunarị je wayo ogwu akpụ bụ arụsị nọbara kemgbe nna m aya akọwata ihe gbasatara ogwu akpụ nna m aya ha akọwata ya nna ogwu akpụ eteka ogwu akpụ bụ ife anyị na-eme n'ụlọ bifo maka ihe na-ekwu bụ anọ m na mba ụwa na-ekwu ya ka ụwa niile na-eneta na-ama nke bụ eziokwu ogwu akpụ gagidere n'ụlọ ife na-eme ya mgbe a bụ dị odesiman ma ọ bụ odesiman niile na-ebu ya onye ọ si na ọ ga-ebu ya ga-ebu ya ogwu akpụ wee gagide n'ụlọ wee jerute n'aka onye a na-akpọ Okoronkwo Chukwu na-eta Jibike o wee bụ na Jibike amụta ha nwa otu nwoke be anyị a na-akpọ Asịka ewee chi tribalism ewee busa arụsị n'ụlọ ọja kpatara ihe ụmụ be anyị na-eme taa ndị na-anwụ n'ime ya na-anwụ ibusa n'ụlọ ahụ maka nwoke a na-akpọ Asịka bụ ya ụtụrụkpa egbu ese ka eji mara ya n'ụba Hezika Asịka ahụ ewee megide tisaa ya ebusa ya n'ụlọ ewee megidekwa ogwu akpụ nna aha buchara wee je ruo nga eru na nke nwoke a emesa ahụ ya ogwu ewere eme ngịnị na kpụrụ ewere degide ewere gbafọ ogwu akpụ n'elu gbafọ ogwu akpụ n'ala gba nge niile obodo oyibo ka nnọ ogwu ewere kpọọ m wee sị m na ọmụ ji anata bịa bụrụ ọfụ ya eji am fọs banye ya eji am aka ike banye ya mana kama ifere ga-eme odogwu ife ike mee ya ewena ọkata wee nwochara njin nwe ọ nụfụrụ mgbe a gbara ya na soshal midia ndebe anyị Igbo bụ Igbo niile asị na o nweghị ibube were na-agwụrụ ndị mmadụ ibube o nwere ibube karịrị ya nụ onye ka mkpọnana gbagwuoro n'obi ma ọ na-azụ bụ ya dị ndụ dị na kwụba aka gị ọtọ na-asị gị welite aka gị elu na gị na-eme ife ziri ezi n'anya Chukwu na anya ndị mmadụ maka na mmụọ na-akwụ ụgwọ afọ Igbo nna m bụ mmụọ kwụ ụgwọ and mmụọ na-akwụ ụgwọ 4 days nọ n'ụlọ ọgwụ were m nata wee ngịnị wee bekuo mmụọ si ya mmụọ ọ bụrụ gị kpọrọ m oku n'eziokwu gị gosi ihe iji bụrụ mmụọ oke ha wee busa m na Facebook ndị na-abịa ekpemire ndị na-abịa ayịyọ mana a gwara asị na ayịyọ a ihe etiri na ọha niile na-eyetikwu ya ọha niile afọrọ ya enwere m jekwu mmụọ ahụ mkwụrụ na ya resịa nna ogwu akpụ bụ mmụọ na-efe na-ebere nga akwa jee pruvu ndị iro m niile wrong ọ bụ na ọmụ dị wrong jee pruvu m wrong ọ bụ na ọmụ dị right pruvu m right ọ bụ na ọmụ na-eme ihe ọjọọ ekwekwara ka m survive n'ije a ma ọ bụ na aka m dị ọcha na ihe ahụ ha kwugheriri nna ogwu nke ma ngene nke ji abụ ụgwọ ka taa anyị na-ekwu ihe a ozu ụlọ Asịka nọ na bịa ụlọ Asịka ahụ a sị na odi ọkpara ndụ ruo ozu nwụrụ anwụ ka ọ bụ kịta odi ọ na bịa biko anyị chọrọ ka ị gwakene ụmụ ụwa ọrụ ịka mma na ya amụrụ m mmụọ m n'ime omenala
ihe eji mụọ m n'ime omenala bụ na nna mụ nne m ka a na-akpọ Okereke ugwu mmadụ odogwu onye ụbahụ m onume Okija. Eji Okereke agwu ebu ọmara dibịa ka ọ bụ. Nna m bụ dibịa, generation m bụ dibịa, abatakwa m ụwa bụrụ dibịa wee bịa nọ n'isi arụsị. Onye ji ya ruru ịtọ okwu oji egwuru unu. Ana m achụ aja, ana m agba afa, ana m agwọ ọgwụ nke nji agwụ n'igbo agwa nke nji adịghị agwụ n'igbo asị nke na m adịghị agwụ ya. Ọhịa m pụtara n'ụwa. O nwere ndị ga-ala ka ma na ị na-agbata ụgwọ. Ịgbata ụgwọ, mmụọ na-efebe ogwu akpụ bụ mmụọ na-agba ụgwọ, ọ ya na-eji agbata ụgwọ. Ntụ ụfọdụ na-agba onye pụta na Facebook ọ na-aza eze mmụọ eze mmụọ eze mmụọ. Onwe onye bụ eze mmụọ. Anyị bụ servant of mmụọ. Anyị mwa bụ servant of mmụọ. Mmụọ ka anyị na-ejere ozi. Nwa na-ejere mmụọ ozi ọ ife anyị bụ. Mmadụ ya yihazi eze nna ya maka ọba nga mụrụ nna gị. Nwata adịghị abụ eze n'ihu nna ya. N'ala Igbo niile kedu nwata chigworo igwe n'ihu nna ya? Ọ bụ ajụjụ ka nna ajụ. Nwebaha onye bụ igwe n'ihu nna ya, chiri igwe n'ihu nna ya. So as far as na mmụọ nọ, ihe anyị na-eje bụ nwa na-ejere mmụọ ozi ka anyị bụ. Onye na-apụtasị na ya bụ eze mmụọ ya were nwayọọ na mmadụ edị ebuchi ya n'ụzọ. Onye buru isi ụzọ ọ gbagbuo onwe ya n'ọsọ. Mmụọ ka m na-ejere ozi. Mmụọ ahụ m na-ejere ozi na-agba ụgwọ onye a na-anara anị ya n'ike. Onye ji ụgwọ ekweghị akwụ. Ndị nwesị family problem, onye eburu ebubo, ndị bata n'ezinụlọ ha na-ata ha amụsụ. Ihe dịsị iche iche, ụmụazị na-atụ ọrụ mgbada na-abịa bịa ilu ọma n'ihu owuwe akpụ a ọ na-arụrụ ọrụ. Ị na-arụ ọrụ ọgbanje. Ndị gboo si na ọgbanje bara ụbara. O ji bụ na ụfọdụ nara n'ụtụtụ, ụfọdụ nara n'ehihie, ụfọdụ ji abalị naba. Ọrụ ọgbanje dịbara adịgba gbuo ọ ya ka m na-ekwu na abụ m anyị myself bụkwu nnekwute ọgbanje. Ana m arụ ọrụ ọgbanje rụsie ya ike, mana mmadụ a na-anọkọtakwu ejebe na be dibịa si na ya je ịrụ ọrụ ọgbanje. Ibe na be dibịa gbasịa afa, ọ bụrụ ọgbanje na-enye gị nsogbu. Ọmara ọrụ ọgbanje bụ ihe m na-arụ because na-echiri m otu chisie ya ike, echiri m otu mmiri. Unu na-ene anya ebe a ọ ga-adị afụ ya, ọ ya bụ nwaanyị mmiri m. Nje edoro ya dogoti ya enu si akwụrụ. Unu na-anya fụ na nwaanyị ka ibi ya, nwaanyị ka ibi ya, ọ ya bụ nwaanyị mmiri m. Aha bụ ndị ọgbanje ụwa, ndị ọbịa n'ụwa naanị ike, ndị ọbịa n'ụwa akọchaghị ihe abịa. Ndị ọbịa ụwa ka ha mee ikwu na ibe ha ihe anya mmiri, maka na ọ na-abụ ekwuo n'okwu ọrụ ọgbanje buru ibu. Maka na ihe na-ewu kịta bụ ije ha na be dibịa je wuo afa. Dibịa asịghị na eji achụ aja mmiri, na-aja achụrụ gị aja mmiri. Ka ngwa ụnọ ọrụ a na-arụ bụ ọrụ ọgbanje. Gịnị bụ ọgbanje? Aja akara ka ụwa ya bụ ọgbanje. A na-eme adịghị aga n'ihu ya bụ ọgbanje. Tingwom ọnwụ ike so na ọgbanje obibi ụwa mmadụ. So na ọrụ ọgbanje bụ ife anyị ji bịa ụwa na-arụsi ya ike. Ya gazikwe. Biko kee ndụmọdụ ị nwere ike ịdụ ụmụ Igbo be anyị na-esi ngọ na omenala, ma ọ bụ ndị agha bụ asị na-ewere afa ha gaa na-arụsị pasị na onwere ife arụsị bụ. Kee ndụmọdụ ị nwere ike ịdụ. Ndụmọdụ m na-enye n'ụbọchị taa ezigbo okwu ka ị chetara, mana ịma na ntị na-anụ ihe bụ n'ime ka ọ na-adị. Nke unu fere ya bụ for fancy, ka bụ ife eji chọọ mma. Onye ga-amaghị na omenala dị, kedu onye bụ nne ya? Ọ dara n'elu. Ndụmọdụ na-enye ụmụ Igbo niile ndị na-eyi ụja, I bind you in the name of Jesus. Jesus is the name of a human being, which is I have traveled all over the world and see. You go to America, go to Britain, England,
Go and preach the word of God and see what will happen to you. Go in the street. You must be arrested. They brought it to us to take whatever we have. They are destroying our culture. Father, destroy your men and I. Kaina Fenkefa. Omenala deba. Ọ na-atọkwa m ụtọ kịta ụfọdụ ụmụ ụwa niile na-aghọta uru omenala bara kịta mana onye ọbụla ya ekweta na omenala dị ya ji ejuo kedu onye bụ nne ya because na ụfọdụ tụfuchi ọfọ nnafa taa ọfọ nnafa na-achazi ha ọkụ ọ na-enyezi nsogbu ụfọdụ a na-anachighata na-achụ ya n'ike n'ike ụfọdụ pụta onye si na ya ekweta na omenala taa echiri na ọ gata ekweta ekwetagbagbuwa nketa nke echi kpata na kịta unu nene ndị omenala kazikwa ụka bịrị abịa omenala anọgidekwa ụka ahụ na-arakwa ana ọ nabago maka ụka abụọ omenala anyị ụka abụrụ omenala anyị ị ga-anọgide ụmụ gị na-anwụsịsị n'igugu maka ọ bụrụ mgbe gboo nwa ikorobịa agaghị anọkọtachi etu ọgbabiri nwụọ ikorobịa agaghị anọkọta gbabiri nwụọ ma agbọghọbịa a ga-ejije chụọ anị ya ịghọtago enwe m na-ajụ ụnụ olive oil a na-ewere ihusi unu n'isi unu madiminin unu ma ihe bụ olive oil egusi unu asụ unu dai unu eje na-egoro akpakwuru akpa olive oil a na-awụ chịpụta na olive oil niile dịnụ jee na uwe ya na ana Ọnịcha Owure road a jọsịrị njọ ka olive oil arụọla anyị ụzọ mana utu omenala bụ nkwekọrịta ihe ụfọdụ ji agbara omenala ọsọ taa bụ na omenala na-egbu mmadụ omenala na-asa arụ ndị na-ejide nwunye nwanne fa na-alasị ndị na-eme ife ọjọọ dị iche iche nke nwunye mmadụ aganaghị akaghị uji ya ị bụrụ orijin onye omenala ịma mme ya ị ga-asị ya bikos omenala na-asa arụ pụtabanụ n'ụka na ebe ike dị na ebe ụzọ dị ebe agamnihu dị bụ na omenala mana ofu ajụjụ ka m jụrụ gị ọ bụ na ịma dị meaning of omenala kedu afa nna gị afa nna gị ọ bụ Judas afa nna gị ọ bụ Paul mgbe ka okereken anyị na-aza n'Igbo dị mgbe ka Okorie nọ mgbe ka Ọkafọ nọ anyị nwe ndị a na-akpọ Ifeanyị Chukwu agba afọ Igbo chi na-edu ọchị anyị na-edu anyị ụmụafọ adịghị ntu a mana ịpụta echi mmadụ asịghị Joshua ikekwa ụmụ ihe Joshua menụrụ St. Peter St. Creva Peter Creva a na-ekwusi ihe dị aṅa ị na-azaji afa ihe ọzọ ofu ụtụtụ agbakwa afa nkịta ndị ọcha ewerekwa ya baa nwa gị ọ pụta echiri na ọ na-emekwa ka nkịta ị na-asị ngị dị ihe a ohi kwutere na mere gị so ya bụ ndụmọdụ m nwere isi ụmụ Igbo niile na tanụ gị bụ onye agbụrụ akwụkwọ na arụsị wa na-asị na enwe nke na-eme emesi ikpeta na ọ na-eme enwere ike gbaga akwụkwọ na arụsị aka gị dịkwa ọcha mana ịnụpụrụ mmụọ isi abịago na mmụọ nwere ike iji ya gbugho kwadị si nke ahụ chi nke omenala chi nke Igbo chi nke anyị na-afụ anya chi nke na-ekpe ikpe ozugbo kwanyere ya ugwu ana Igbo na-ele ọkụ unu n'anya unu afụ onye ma history mgbe ana Igbo ji wee nwube ọkụ wee chabazi ọkụ nke efe adịghị ife ọjọọ dị iche iche na-abata bụ mgbe Bakasị ji wee bata Bakasị batara ka abịa protect ya ma siyeti omenala Igbo ekwurosi ma gịnị onye Igbo gbuo onye Igbo ọgọ gbuo ọgọ wọsọ ebidoro kwa ebe mmadụ mma n'onu ahụ mgbe ebidoro kwa ebe mmadụ mma n'onu mmadụ anwụọ bụrụ ihe nwụrụ anwụ ka ihe ọjọọ ji wee bata ụna ene ihe ọjọọ ahụ na afụ ka o si hiri taa a na-akwa isi mma n'onu na-egbu ntụtụ nsọ ruo taa na afụ ya a na-erisi ụka anyị dị iche iche unu n'ezi anya obodo dị iche iche taa ọkwa na-azọ ndọrọndọrọ igwe isi niile na-ebu eze ọ bụrụ isi niile na-echi eze kịta onye mesịrị arụ
na-anata because of ego ewere okpu igwe kpuo ya ọ na-azụ igbe. Ụmụ Igbo ka anyị mara nụ nke mmiri bidoro maba anyị, ka anyị cheta nụ nke mmiri bidoro maba anyị, ka anyị mara nke ọ ga-anọ kwụsị. N'ụbọchị taa ka nsị Igbo mepee n'anya ogwu akpụ bụ arụsị dịgbara gbuo arụsị ọkpụ arụsị ochie. Ogwu akpụ amụrụ onye na-efe ya nụ tọkịrịsị of onye ọzọ akwa na-abụ ogwu akpụ gbuo mmadụ ebute onye ahụ, mana nke ọ na-egbu ndebe anyị tọtọrị nke ndebe anyị ji wee dị Ishi bụ na ọ na-abụ ogbuo onye bụ onye obodo a enyi onye a bụ onye a because of na obodo a ba na arụsị. Ama m niile na-eche anya vidio na ịlaikiri ihe ifo biko ngwa shiela ya mana okwu ya na ha agafe yos ihe ọbụla ị na-eche afọ na ihe laikiri ya metụ aka na share button, drop a comment gị na comment section mana anyị na-agụta comment ọfụma. Ị laikizia this video ka ị laikicha this video ngwa subscribe na red button metụ ya aka kparara ibe notification gị. That notification na-egosi mgbe ọbụla ntị ha na video kpam ifi ọbata ka alert n'elu phone gị ị na-echazia nke ọ bụ niile akili ndechi ọ bụrụ nke iti to watch later you watch ya later maka na ebe anụ nwanyị na ekwugo n'eziokwu ka ejigwe na-achị Igbo nwe na-asị nọ onwe ihe na-eme karịa na ndị emechago omenala mechacha ajụ ihe ha mee wee na-ebulem chọọchị. Olu nwe bụ ụzọ si let's go back to the root. Mgbe unu bido go was back to that root, root ọ bụ ọka ite, root ọ bụ ibubo, root bụ aka arụ agba aka, root bụ aka na akpa, root ọ bụ mmago. You guys keep lamenting and keep doing bad things. Onwe picture mmadụ post mgbe independent Nigeria. That picture will be more than 50 years old. I said that photo mgbe Igbo ka na-efe alụsị. Those pictures nnenecha wee gosi na ọlụsị niile ahụ egosi onwe nke bụ ọbala na-arụ. Mana what prompted you guys keta anụ ịbịa na-egbu ọbala egbu nke efesa n'elu alụsị? Why? Ọ dozi ime na ọ bụrụ na egbu ha ọbala ahụ dịchi na ama nlụ ọlụ, ọ bụrụ na egosighị ozu ana m achalenji unu post kwa na ozu again. Mma enyela Evangelist Ebuka aka gosicha home address unu niile ma atụkpọ ha nche aka ka abịa kpụrụ unu ka unu kwete na ọ na-eme. Ngwanụnụ anyị kwuchakwa ka ha n'ọnụ ụbọchị nkịta ka ọ dị na mgbe ọzọ.